Bia kam si na zite? Yes, mom. Yes, mom. Gịnị ka unu na-azọ? Mama kom na wolo spelling bee medal mu. Malcolm na-ewolo, Malcolm na-eyiri. Nke ịkọrọ akọ kịta. Malcolm na wolo spelling bee medal mu. Malcolm na-ewolo spelling bee medal gị. Ke spelling bee medal gị nwe owolo? My winner spelling bee medal. Na wolo ya. Gịnị wee mee? Mom. So no on my own. Now calm down. Gịnị bụ calm down n'Igbo? Na zo ezigbo ike. Okay, na-ezo ezigbo ike. All right. Actually napo off. Actually napo off. Ị chọrọ ịnakpu off? Sleep off. Okay, chọrọ ịnakpu sleep off. All right. When full Malcolm paratana. Sleep off will disappear because don't trust Malcolm. Okay. So nene ya can't you go jen more medal wolu ya from iya hengo ya. Where ilia. Where see the spelling bee winner. Where pakutia ya. Where see Malcolm. Do we more medal back there or bron keki? Or where see umba. There's do we my medals na collections of medal already so. All the have right iyiri ya. Oga inokwa na mbiko. All the have right iyiri ya. Can say again. Mom. Uje kamba so na the stadium. Ije ke boss na the stadium. I'm saying ebe unje. Come je ba so na the stadium. Ina kwe reason na neto ka ha na yili my medal. Ije boss na stadium. Nnekwe zite na neto ka ha yiri your medal. Gịnị wee mee? So today is my time. Who truly yiri this spelling bee medal? Maka zite wini ya. And Alaba no Lord when I support ya ebe honor spelling bee. Okay, ị na-anọ ọdụ wee na sport ya ebe ọ na-eme spelling bee na school. Ọ dịrọ easy ị na support ya. Okay, ọ dịrọ easy ị na support ya. Okay, gịnị ka a na-akpọ easy n'Igbo? Osilike. Osilike. Okay, osilike. Okay, nyawa bụ easy n'Igbo. Support n'Igbo wee bụrụ gịnị? Na-etuga afa. Okay. Osilike ị na-etu ya afa. So, mgbe ije welu medal a, ị gwara onye nwe ya wee je welu ya? Mba, but zite da vamu ebe ọ na-aje ka ọ welu my athletics medal. No, Megan. Ọ na drum before wee welu my medal. Okay, ọ da agwa gị before je welu medals gị nke ni. Onye akpatala ijiro wee gwakwa ya wee je welu medal ya. Come chichi next time if gị na my medal make the same thing with this one. So you be medal. Oya yipụta ya. Mom, instead of come yipụta ya when zite na welu ya anya ya. Onye nsi yeri. Ọ bụrụ dị na iyiri ya maka na obi na-atọ gụtọ na nwanne gị nwaanyị wini. Nọ na iyiri ya ka i wee mekwata ya ife ọ na-eme gị. Iyiri ya ka i wee mekwata ya medals gị ọ na-ada eyibe. Ọkwa ya? Ọ bụrụ na obi na-asọ go nwanne gị nwaanyị wee wini ya. Ọkwa ọbụla ya? Ọ bụ ya. Chisere ngwa na onwe gị na-azọ medal, onu ụka m si a na-agba medal ahụ ọkụ. Ọ na-agba ya ezigbo ọkụ. Ọ na-agba ya ezigbo ọkụ. Kedu ebe o nwụrụ ọkụ? Kedu ebe medal ahụ nwụrụ ọkụ? Ebe onu ka nsi gbara ezigbo ọkụ. Ebe a. Ọkwa na ha asị yeri. Ihe njikwa wee sị anyị yipụta gị maka na reason o nyere adị genuine. Ọ dịghọ genuine atọ. Reason o nyere o ji wee yiri ya bụ medal enweghị isi. Ọ bụkwa nọ maka na ihe na-asị yeri ka nji wee sị anyị yipụta. Maka na ụmụnne kwesịrị na-enwe ọṅụ. Ị na-enwere each other ọṅụ. Dị very happy ma nwanne gị win something. Ọ ka esi eme ya. Ngwa na-ekosi dị mma ọsịsọ. Ka nsọ tụ isi chika aka gị otu aka ụmụnne si enwe mmekọrịta.